Daddy. Daddy, where are you now? Oh, I'm tired. I'm tired of staying alone. You know Momo will soon land, right? You know Momo will soon land at the airport. Come now, let's go and pick her up now. I'm tired here now. You left me all alone in the room. Okay. I'm checking time, Mom. You know time of Mommy's flight, right? Sorry, let me call you back. Good afternoon. Afternoon. Mama. Hey, beautiful girl. Beautiful girl. Mama Zegemi. Mama Zekrote kwa nyoma. You are beautiful. Thank you. Hey, no. I work. How much is your money? How much did they collect? I don't understand. You get our water. Because then with them get water. Come here, game about just one me go nana. I will take you inside. Then him bunga. Get me explain what you get shower there. One me go nana. I'm a moting he go daddy too much. Near me less style in dinner. I shall local style of international. You name me within style. Less style again because more I like and then I was open a little bit. Oh, Bastaro, ya no be. Animal life could do it. One me go there and they go pass. Come on, memory women no brought a lava. They go like nana. Mama. Anyhow. So, as old as you are, you don't have shame. Eh? How do I mean? As old as you are, you're old enough to be my father. You know that. You should be advising me whenever you see me doing wrong. Not coming to my front to say such a thing. Eh? Akramgi okalo kungu be lo ko jono ni an. Awo muna nwa ngaba mad mi. Ochukwu na krem kem ma mane he. Mana otoshiri ke ihe awudo otoshiri ke onye buen. Etechiri kem the whole of my into body. Awudo otoshiri kem kporo na obi gra inuku. Ihe ewu mkpụrụ mmiri kem. Mkpụrụ mmiri kem ndị ọzọ gaba aṅụ ya na-egbu. Mkpụrụ mmiri kem n'ukwu ka ọ nọ. And ọlali ege elotu. O de enye advice. Advice niile nọ m n'ime ugbu a ga-awụ until ma awụsha ihe agbarụle m na ahụ dụrọ. Nyisi ha ni ote me mu advice ana apụsitashi so biko agala ga akọrọ mu da akọ ni na akọ follow me up sir kai guy mo na gna abụ we adị m egbu oge kpakpa kwa emere agwụle m ga elo ha. You don't have shame. You should be advising me, not saying this nonsense you're spitting out of your mouth. I don't blame you. Ida angamado I okpoko ija na amudi. Ida ngama na dim pa ma ha ka m kwụsịrị ga agba gị titi. Iwo blanda full. Aga m atakwa na go. Ida ngama dị na nwoke obi ọmarị ka m nọ kwụsịrị go gba gị titi. Yu mazi ibe gị je emere m ọjị. Ụmụazị ibe gị ndị ha ndị ukwugu mma ndị trato sef. Ha da ajụ m iwu okenye m iwu ụmụazị. Ihe wee nye ha anaghị ego n'aka. Ha agaghị ewe onwe ha oge ma onye wụ mmanụ ma ọwụ ụmụ agbara. They don't blood care. Anyway, kege ekele tukwem Chineke na ị nwetiri nwa little brain. Enwe ndị ọ ga-awụrụ ozugbo ha nọ n'ego motel piam ha bulu ụzọ rịrị ama aka ha rịrị ama aka ote ha rịrị alikolie m laliga ma lalikọrịa nga ọ lalifọ kege iwu nwa azụ n'azụ onye ọbụla zụzie nwa ya ọma maka onye zụzie nwa ya ọma nwa ya bịa ya mara anya rara nwatakịrị kwesịrị gị tolite ote nne gị mego ote gị nwee prekọshọn ọwụdụ gị pụta gị hụzi ụmụazị ha chọrọ ịmụ onye mpa ma ọwụ onye mma ọ wụ eziokwu na ụmụ onye mpa eniwe mana mpa ke ma advice ma ada apụtali unless ihe egobarite advice ni nọ n'ime atalala until ya dị to m hụsizie ya mgbe gị hụ advice a na-apụsịtasị otu yarị ka mmiri ọkụ na-agbụ n'ite kpọtọrọkpọ o ji mma na ala kpọtọrọkpọ ebe nwa ka onye mụrụ gị ụgbalị ala nye wọdogo ihe a na-akpọ home mannerless ya na ị nwere ọzụzụ n'ụlọ. Madam, there wo. Hey. Sister.